Ndewo, onye ọma na-ege m ntị. Anyị ahụla ka Chukwu si zaa Ada ekpere wee nye ya di n'oge gara aga. Ọ bụghị naanị na o nyere ya di, o nyere ya di ji ego makwa mma nwoke. N'izuụka a, ka anyị hụzịa ka Ada na Chike si ebi ndụ ezinụlọ. Ngwa gee ntị. Ọ dịla afọ 5 Chike na Ada gbara akwụkwọ. Ngọzi Chineke nyere ha karịrị akarị. Nke ka nke bụ na ha anaghị akpọkwa onwe ha Ada na Chike. Ihe dị iche adịla. Ihe Chike na-akpọ Ada bụ nne Chukwuma. Ada na-akpọ ya nna Chukwuma. Ha nwetakwara otu nwa nwaanyị ọzọ aha ya bụ Ọbịanuju. Ọbịanuju gbara naanị afọ 2, ma onye hụrụ ya agaghị ajụwa ase ma ọ bụ Ada mụrụ ya, n'ihi na onye hụrụ ya ahụla Ada ka ọ dị mgbe ọ dị na nwata. Ndị Igbo kwuru okwu sị na onye asị na ọ bụ nne ya mụrụ ya abụghị ọnụ ka a kọrọ ya, ma onye asị na ọ bụ nna ya mụrụ ya bụ ugwu ka a kwanyere ya. Onye lee Chukwuma anya n'ihu, ọ mara na Ada zụtara Chike ihe ọ tụrụ n'ahịa. Onye chọọ ka ọ mara ma ọ bụ atani mụrụ nwa oku, ya lee ya anya na mkpụrụ anya. Dịka ndị nọ n'akụkụ na-ele anya si hụ ha, ha na-ebi n'udo, ha anaghị ese okwu. Ọ bụrụ na di na nwunye na-alụ ọgụ, onye ọzọ kụọ aka n'ụzọ, ha bịa meghee ụzọ, mee ahụ ka ọ nweghị ihe na-esere ha, ọ dịghị ọgụ ha lụrụ. Onye ahụ laa, ha nwere ike malite ebe ha kwụsịrị. Nke a abụghị ọgụ ka ha na-alụ. Ndị mmadụ anaghị ahụ ha. N'ihi nke a, Chike na Ada anaghị ese okwu. Ọ dịghị onye na-ese okwu, ọ dịghị onye na-ama. Ọ na-adị ndị mmadụ ka ha bụrụ Chike na Ada. Chike si n'ụlọ ọrụ ya gbasaa, ọsọ ka ọ na-eji ala be ya, naanị ka ọ hụkwa Ada na ụmụ ya na ụmụ ha abụọ. Chike jee ọrụ, Ada nọrọ n'ụlọ na-agụ oge ọnụ ruo mgbe Chike lọtara. Ada adịkwaghị eje ọrụ bekee. Chike si ya kwụsị ọrụ n'ihi na ọ maghị ihe ego ọ na-arụta ga-ezuru ya ime. Onye bụ ozu enyi ekwesịghị iji ụkwụ bọwa anụ abụzụ. N'eziokwu, n'anya Chike na Ada, ọnwụ enweghị ike ikesa ha. Afọ 1967 na Naịjirịa, onye nụrụ ya gbụpụ asọ, n'ihi na onye buru ya n'uche lụọ asọ mmiri, onye e nyere nsị ka ya mma. Ndị amụma na-amagharị na-ebu amụma maka agha. Ndị nkịtị na-akpagharị na-akọ nke ha hụrụ na nke ha na-ahụghị. Onye si Enugu jee Ọnịcha lọta, ọ sị na ya jere n'ugwu Awụsa jee jiri anya ya hụ ihe na-eme ebe ahụ. Onye jiri nzuzo mịpụ si Ogwu Iru Asata, anya ọzọ ị ga-ahụ ya, ọ sị gị na ya jere Nsụka jiri anya ya hụ ebe ọ na-akpọtụ. Ụfọdụ ndị mmadụ ji aka ha mụta ịgba afa mmadụ na-akụzighịrị ha. Ma ndị amụma ụgha ma ndị ezigbo amụma, ọ dịghị onye ma ibe ya. Onye akọrọ akọrọ jee ịkọrọ mmadụ, ọ sị na ya nọ mgbe o mere. Dibịa na-agba afa, ọ na-etinye nke aka ya. Mmadụ niile mazụcha ọha ndị mmụọ, ma ọ dịghị onye nwụrụ anwụ jekwuru ndị mmụọ mara ka ha dị, wee pụtakwa ọzọ. Onye na-akọ nke ya, ọ na-asị na ọ bụ ihe ọ nụrụ, ọ na-asị na ọ bụ ihe ọ hụrụ. Ikwusie okwu ike, ọ gwa gị n'ukwu oroma agbara egbe ọ na-akọrọ gị maka ya. Ma ọ bụrụ na ị maara ala ebe ọ na-akọrọ gị maka ya, ikekwe ọ dịghị osisi dị ebe ahụ ma ya fọdụ ukwu oroma. Ma otu nwoke kwuru okwu sị, ma ndị gbara ọsọ ma ndị gbara egbe, ha niile bụ agha. Onye na nke ya, onye na nke ya mere ihe na-aga aga. Na A na-agba egbe, a na-agba ọsọ, na-akọkwa akụkọ ihe dị n'ime ya. Ha bụ na oge na-aga, ma osisi eji tụnyere agwọ na agwọ a na-ama atụ ya anaghị aha. Chike nọ na be ya na-ele ụwa n'anya. Nwaanyị ọ lụrụ ekeela ya agbụ n'aka. Ọ bụrụ mgbe Chike ka na-aza Chike, ọ gaara ịdọwa moto ya n'akụkụ soro ibe ya jee kwapụ mgbọ. Ma o buru moto ya dọwara ndị be ya, onye ka ọ ga-achịghara nwunye ya na ụmụ ya abụọ? O wee maa ọsụ. Ọ bụ ka ndụ ọlụlụ nwaanyị si eketu mmadụ n'ala, ya dịwakwa. Ọ maa ọsụ ọzọ baa n'ime ụlọ be ya nọrọ ala. Ka ọ na-anọrọ ala, ọ nụrụ aka akụrụ n'ụzọ. Tupu ọ zaa aka ahụ akụrụ, nne ya na nwanne ya nwoke nke nta si n'ụlọ machie. Nne ya ekweghị ka Chike jụzuo ya ọha ndị ụlọ, daa n'ala bewa akwa. Nne, ọ bụ gịnị? Naanị akwa ka nwaanyị mmadụ na-ebe. O kweghị asa ajụjụ a jụrụ ya. Ndị bidebere Chike bịara ka ha mara ihe na-emenụ, ma nne Chike ekweghị ekwu okwu. Mmadụ anwụrụ? Nwa m, mmadụ anwụghị, ma ọnwụ mmadụ akaghị nke a njọ. Ji ole ka m nwere, wee hụ nke m ga-eji aka m wee tụhapụrụ onye m na-amaghị. Onye hụrụ ọnwụ kwere na ya ga-eje nwụọ. Ụmụ nwoke ole ka m mụtara? Nwanne gị nwoke bụ Okechukwu na-ekwu na ya ga-eje chịrị uwe kakị soro ibe ya jewe agha. Nne Chike wee makụọ Okechukwu n'ụkwụ, bee akwa o bere, si Okechukwu ọ mara na ọ chọrọ ije tụnye ndụ ya n'agha, ya buru ụzọ gbuo ya, lie ya tupu o jewe. Amụ tọrọ Chike n'ime obi ya. Nne ya amaghị na ihe ji ya onwe ya ebe a ya nọ bụ na ọ lụọla nwaanyị, mụta ọtụtụ ụmụ. Chike ji nwayọọ kasie nne ya obi, si ya na ọ bụghị ihe ga-ese okwu, na mgbe ha richara ihe abalị, onye ọbụla etinye ọnụ na ya bụ okwu. Mgbe a na-eche ka Okechukwu lọta ebe o jere n'abalị, ọ dịghị onye hụrụ ya. A tụrụ anya ya elu, tụọ anya ya ala, ma ọ bataghị. Ihe a na-asị na a ga-ekwu n'abalị ahụ enwekwaghị isi, maka na dibịa ahụghị onye eji maka ya gwupụta ngwa o ji agba afa. Mgbe chi foro, otu nwaokorobịa wetara ha akwụkwọ Okechukwu dere, na-agwa ha na ya ejewala agha. Ịla azụ adịghị ya. Nne Chike bere akwa ka ike ya ha hapụwa, n'ihi na agha bụ ajọ agwọ dịchiri ụzọ. Onye chi ọjọọ ka agwọ dachiri ụzọ na-ata. Onye chi ya dere agha dere ka agha ga-eri. Gbim! Ọ bụ gịnị na-eme? Ada na Okechukwu gbapụtara n'ezi ka ha bịa mara ihe na-emenụ. Ụmụaka ụfọdụ emechiela ọnụ, ndị ọzọ amaghị ihe na-emenụ, na-egwuri onwe ha egwu. Ada jere gwa ụmụaka na-eme mkpọtụ ka ha mechie ọnụ ka ha mara ihe na-emenụ. Gbim! Gbim! Anya mmadụ niile chere n'ụzọ ebe ụda si na-abịa. Ụmụ nwanyị na-achọgharị ụmụ ha, ụmụ nwoke koro egbe ha pụta ezi. Ka a na-eme, otu nwoke gbara ọsọ gbafeta, si na ndị mmadụ onye agbala ọsọ, na ọ bụ ndị ngwa ọgụ ọhụrụ ndị be anyị zụtara ka ha na-ele ka ike ya ha. Nwoke ibe m ejeghị agha. Na be ya ka o si gbapụta, nọrọ n'ụlọ mara ihe zụrụ n'ahịa. Tupu ọ gatee aka, ihe na-ewu ebe niile bụ na ọ bụ ndị nke anyị. Anụ ka shel dara, gbim! Ndị mmadụ etie, ọ bụ ndị nke anyị. Ka a nọrọ ntakịrị oge, ebe niile jụrụ oyi, ma ụzọ si Enugu jewe ọgwụ abataghị ndị mmadụ. Ndị agha na ndị uwe ojii kwuchiri ụzọ, na-achụghachi ndị mmadụ azụ. Ma echee ndị mmadụ n'aka nri, ha esi n'aka ekpe epiola. Eche ha n'aka ekpe, ha esi aka nri na-epiola. Ma n'obi Chike, kama ọ ga-ahapụ obodo a ọ nọ too bụ Enugu, si buru ozu ya bulawa. N'uche ya, ọ bụrụ na onye iro ya na-abịa, ihe ọ ga-eji bụ egbe. Ihe Chike n'onwe ya ji bụ egbe. Wii gwom! Wii gwom gwom! Naanị ihe a na-anụ bụ ebe ụmụ nwaanyị na-eti mkpu na-achọ ụmụ ha. Ndị okokporo adịghị onye ha na-ajụ ase ya. Onye sekpụrụ akpa ya, o chee ihu n'ụzọ ọgwụ. Agba mbụ ọ tụọ n'ogwe, agba abụọ ọ tụọ n'ogwe, ọ bụ naanị ogwe ka a pịrị akụ. Nke mbụ daranụ bụ nke ndị be anyị, nke abụọ dara bụ nke ndị be anyị. Mgbe ọ dara nke atọ dakwa nke anọ, ndị mmadụ wee mara na ya bụ ekele agawala nku aka. Chike bara n'ime ụlọ be ya, lewe akụ niile ọ kpara anya. Ọ maghị ma ọ bụ uwe ya ka ọ ga-achịrị hapụ ihe ndị ọzọ. Ọ maghị ma ọ bụ ụdị oche dara ọnụ o nwere na be ya ka ọ ga-ebuwa hapụ ihe ndị ọzọ. Ụwa gwụrụ ya ike, ihe niile gbagwojuru ya anya. Naanị akwa ka Ada nọ na-ebe. Akwa Ada na-ebe ekweghị Chike mara nke ọ ga-eme eme. Naanị ihe o mere bụ na o ji nwayọọ buru mmiri o ji kwa aka pụta ezi, dọwa ya n'akụkụ ụlọ, nọrọ na-ele n'anya. Fufufufufufu wom wom! Naanị na chi ya dị ndụ mere na Shell ebeghị ya abụọ. Ugbu a ka o ji teta n'ụra ọmụ anya na-arahụ. O wee gbaba n'ime ụlọ be ya, were akwụkwọ o ji etinye ego na bank tinye n'akpa ya, were ego o dewere n'ụlọ tinye n'akpa, kpọọ onye na-akwara ya moto si ya malite buru ngwongwo ha ụfọdụ jewe Ọka. O ruo n'Ọka dọwa ihe ndị ahụ, ya bịa buru ya na nwunye ya na ụmụ ya. N'uche nke aka ya, ọ ga-ewecha abalị abụọ tupu ndị iro abata Enugu. Onye na-akwọrọ ya moto bukọrọ ọtụtụ ihe ndị Chike mkpa dọnye na moto, si Ada banye n'ime ụgbọala. Mgbe Ada banyere n'ime moto, o lere anya hụ na o butebeghị nnukwu igbe ya, si nwoke ahụ ya chere. Ada wee si na moto mapụ jee bute igbe ya. Ka o butere igbe ya, ahụghị ebe a na-adọwa igbe ahụ n'ime moto ahụ. Ada wee rituo, buru igbe ya dọnye ebe ya na ụmụ ya nọ, si nwoke ahụ jee ngwa jee ngwa. Mgbe ọ bịara ọzọ, o buru ya na ụmụ ya. Ada, isi adịkwa gị mma? Nna Chukwuma, olee ka m ga-esi hapụ igbe m? Olee ka m ga-esi hapụ ite ofe m? Olee ka m ga-esi? Chike ekweghị ya ka o kwuchaa, nara ya okwu n'ọnụ. Gịnị bụ ite ofe gị? Gịnị bụ uwe gị? Ndụ gị na ụmụaka na igbe gị na ite ofe gị, kedu nke ka mkpa? Ada duru ụmụaka m, Ada duru ụmụaka m durala m ụlọ. Hapụ ihe ndị a niile na ọ bụ m zụrụ ha. Ejighị ego azụta mmadụ. Ahapụ ndụ kpawa akụ, onye iro soro rie. Ada biko. Ụda Shell ekweghị ha abụọ rụwa ụka. Nwoke na-akwọrọ Chike moto buru moto Chike chee iru n'ụzọ ọgwụ. Ka a na-eme, Shell daa n'ihu be Chike gbuo otu nwoke na nwunye ya. Ọsọ wee su. Chike amaghị ebe Ada nọ. Ada amaghị ebe ụmụaka ya nọ. Onye ọbụla n'ọsọ na-eme. Ka Chike na-agbapụta n'ụzọ Ụwanị, Shell ọzọ dara n'ihu ya, bee onye ọ na-eso n'azụ ụkwụ abụọ. Nwoke a bere akwa elu bee akwa ala, kpọkuo mmụọ na mmadụ ka ha bịa nyere ya aka, ma ihe na-afịọtụ ebe niile bụ n'oke n'ọsọ ngwere n'ọsọ. Ọ dịghị onye zọtara onwe ya ma ya fọdụ ịchọwa onye ọ ga-azọta. Chike na ọsọ na-eme. Ọ gbakata ọsọ, o lee anya n'azụ maka na mgbadachi ụmụ anaghị agba ọsọ eleghị anya n'azụ. Olee Ada? Olee Chukwuma? Olee obere nwa ya bụ Obianuju? Chike wee jụọ onwe ya ajụjụ ihe ọ na-agbara ọsọ. Ọ hụghị nwunye ya, ọ hụghị ụmụ ya. Ọ hapụ ha ebe a ruo ụlọ. Gịnị ka ọ ga-akọrọ ndị ụlọ? Gịnị ka ọ ga-akọrọ chi ya? O wee kwụsị, zuo ike obere oge, laghachiwe Ogui ka o jee mara na ọ ga-ahụ nwunye ya na ụmụ ya. Ka ọ na-agafe akwa mmiri jikọrọ Ụwanị na Ogui, lee nwunye ya ka ọ sekpụ Obianuju n'aka na-abịa. Anya mmiri juru Ada anya. Ọbịa soro nne ya na-agbata ọsọ. Ada ekuru ya n'ahụ na-ewere ọsọ. Ọ gbakata o lee anya n'azụ ka ọ mara na ọ ga-ahụ Chukwuma, ma ahụghị Chukwuma, ahụghị onye hụrụ Chukwuma. Mgbe Ada gbaruru ebe Chike nọ, Chike jụrụ ya ebe Chukwuma nọ, ma Ada jiri anya mmiri zaa ya na ya ahụghị Chukwuma. N'anya Chike, ọ dịghị ihe mmadụ nọ ndụ eme, ọ ga-achọwa Chukwuma ma ọ bụ agha rikwuo isi ya. Mgbe Ada gbaruru na mmiri ọkụ n'anụ, ọ nọrọ ala ebe ahụ na-eche ka Chike na Chukwuma bịa, ma ọ dịghị ebe a hụrụ Chike, ma ya fọdụ ịhụ Chukwuma. Ebe ahụ ka ọ nọ chi jie. Onye si Enugu gbapụta, ọ chọọ otu ụgha kwụ ọtọ ghaa ka ndị mmadụ wee chee na o si n'ọnụ agụ pụta. Naanị akwa ka Ada na-ebe chi wee jie. Mgbe chi foro, ndị mmadụ malitere nụwa ka ụda egbe aka na-adasi ike, wee buru n'uche na ndị iro abatala Enugu, ma n'eziokwu ha ahụ erubeghị ngwo. Ndị mmadụ na-esi Enugu na-apụta ugbu a ehikwaghị nne, n'ihi na mmadụ niile agbachapụla ma ewepụ mmadụ ole na ole. Ebe Ada nọ na-ebe akwa, lee moto Chike ka o si ụzọ Ọgwụ na-abịa. Obi dị ya mma na moto di ya abịala, ma obi dị ya ilu na ọ hụghị di ya na diọkpara ya. Nwoke na-akwọrọ ya ụgbọ bịara soro ya nọrọ ala n'akụkụ akwa mmiri na-eche ka Chike lọta, ma ọ dịghị ebe a hụrụ Chike. Nwoke ahụ si ya baa n'ime ụgbọ ahụ ka ya bupụ ya, ka naanị ya nọrọ ebe ahụ chewe Chike, ma Ada jụrụ ajụ. Ọ bụrụ ọnwụ, ọ ga-anọ ebe ahụ hụ ya, ọ bụrụ ndụ, ịla azụ adịghị ya. Nke mewere ya mewe. Ebe ha abụọ na-arụ ụka, otu nwoke buru ọbara n'isi si Enugu gbara ọsọ na-apụta. Ada jụrụ ya ihe merenụ, o wee sị Ada na ọ bụ ebe Shell merụrụ ya ahụ. Ada wee jụọ ya ma ọ hụrụ di ya. Ọ sị Ada na ọ bụ naanị ya bụ mmadụ dị ndụ fọrọ n'Enugu. Ọ kọrọ ha na o nwekwaghị onye dị ndụ n'ime Enugu mgbe ya ji si Enugu gbapụtawa, na ozu mmadụ juru ọhịa n'ụzọ. Ada magburu onwe ya tụọ n'ala. Ebe di ya jere ịchọ Chukwuma, ahụghị di ya, ahụghị Chukwuma. Anwụrụ nchi dị ndụ n'aka chụwa mgbada nke eji n'aka wee gbanahụ ha. Ada na-ebe akwa, onye na-akwọrọ ha moto na-ebe akwa. Ma mgbe Ada nọkatara tikapụ ọsọ ka nwoke ahụ na-akwọrọ ha ụgbọ ji mara na ọ bụrụ na o meghị ngwa ngwa achọwa mmadụ atọ achọwa. O wee jiri ọsọ chụwa Ada tupu Ada agbaruo n'akwa mmiri ahụ ka ọ dabanye na mmiri. Nwoke ahụ wee jide ya n'ukwu. Ada siri ọnwụ na-azọ ka ya miri onwe ya malaa n'ime mmiri ahụ, ma nwoke ahụ ekweghị ya. Ebe ha abụọ na-azọ onwe ya, na-azọ onye ga-emeri ibe ya, Ada wee tụgharịa n'ike hụ Chike ka o si ụzọ Enugu gbara ọsọ na-abịa. Olee Chukwuma? Ahụghị m ya. Ahụ jụrụ Ada oyi, ma ihe ọzọ emeghị. Obi akaala ya na ọ hụla Chike. Ndị Igbo si na ahụghị ole a tụrụ anya na a ga-ahụ, ewere nke a hụrụ wee na-edi. Ugbu a Ada ji di ya ọ hụrụ wee na-edi Chukwuma ọ hụghị. Ebe ihe na-aka njọ bụ ma ezuru ube jiri n'elu nọrọ n'elu ya gbutuo osisi ga-amịta ọzọ. Ebe ọ bụ na egbutughị osisi ga-amịta ọzọ, ikekwa Chineke ga-enye ha nwa ọzọ. Ha wee kuru Ọbịanuju baa n'ime moto gawa ụzọ Ọgwụ ebe ha ga-esi lawa Ọka. Ha gbara kilomita 8 n'ụzọ, ma ha ahụghị ewu na ọkụkọ ma ya fọdụ ịhụ mmadụ. Ụdị ọsọ a na-abụ onye agbaruru be ya, o soro ndị gbatara be ya wewe ọsọ. Nwoke ahụ na-anyara ha ụgbọ na-enye ụgbọ ahụ ọkụ nke na-anwụ anwụ. Ọ bụrụ na ọ bụ mgbe Chike ọ bụrụ na ọ bụ mgbe ụbọchị dị mma ka ọ na-agba ụdị ọsọ a, Chike ghara ịbara ya mba. Ma nke a bụ ọsọ ndụ, ejighị anya ọma agba ya. Mgbe ha gara ihe dịka kilomita 26, ha malitere hụwa ndị mmadụ. Ha achọghị ịkwụsị n'obodo ahụ ruo mgbe ha pụtara otu ebe ahịa na-azụ. Ha wee kwụsị ụgbọala ha n'aka nri ka ha baa n'ime ahịa, mara na ha ga-azụta ihe oriri a ga-eji kwụsịlata agụụ. Ka ha kwụsịrị, Chike nụrụ ka mmadụ na-eti mkpu na-agbata. Ọ tụgharịa lee Chukwuma ka o ji ọsọ na-agbata. O wee jiri ọsọ ọsọ nke ya gbakwunye Chukwuma jee bie ya ọma. Ada si ebe ọ nọ gbata nke ya bie Chukwuma ọma, bie di ya bụ Chike, daa n'ala bewe akwa obi aṅụrị. Chike na Ada amaghị na onye ha chọrọ iji maka ya tụfuo ndụ ha buru ha ụzọ gbapụta n'Enugu. Mgbe ha nọrọ ala richaa ihe ha zụtara, ha wee kwọlie moto ha doo ihu n'obodo ha bụ Ọka. Ndị be anyị, unu ahụla ka ụwa si wee tụgharịa n'otu mgbe n'otu anya. Agha Biafra adaala. Ka ọ dị n'izuụka ọzọ mgbe anyị ga-ahụ ụdị ndụ ezinụlọ biri n'oge agha Biafra. Ngwa, nọdụ nke ọma.